Enwere m enyi nwoke mụ na ya na-abụ na-akwụ. This guy, ife bụ nsogbu ya since mụ na ya na-abụ ji wee kwụba bụ gịnị? Ebe ọbụla mgbe dike kwụọla ọtọ ka ọ ga-esi Ibonyi. Asị m nne, na ọ bụrụ na mgbe dike dị ekwụla ọtọ na kichin, ọ ga-esi Ibonyi. Ọkwụlụ da washroom, ọ ga-esi Ibonyi. Ọ sị bụ dafa jee ịzụ afịa n'afịa mgbe dike ekwụla ọtọ, kpụrụ ya baa washroom, see Ibonyi. Ọ sị bụ dafa jee club na dafa jere ili nni o na joint ofili bi se Ibonyi, ọkpụrụ ya banye na washroom see Ibonyi. Ọ sị mana ife na-ebekilisi ifele bụ na o sesie dị Ibonyi o. Na ya ga-edozisi onwe ya si na washroom na-apụta. Ya gwa akpọchiri trazi, ọ chọọ dị ịgbagbo onwe onye na-enye ya anya sef jelu dugaduga rapụtara. Jelu dugaduga rapụtala onwe ya chọrọ dị ịgba. Ọ sị bụ nne ihe a na-eme, ihe a na-ewutie. Ịmagoro ndị friends a na-agwụ ya okwu. Because na facha niile ga-anọzili obele oge. Ọkpụrụ ya bụ ofu ebe see Ibonyi, o seje fa ịmagoro n'ise si Ibonyi, ịmagoro onwe ka ị ga-esi ya arụ ga-adụsịa gị deti. Ịmagoro like na ya na-efeel uncomfortable n'ibido ịmagoro na-anọgharị and ịma that na mgbe ụfọdụ ọbụlọtọ sesie Ibonyi anụnwa lọtọ ka ibinie ife niile awụnyelu di awụsịsịa n'akwa gị. Obere oge bido na-anụ isi ihe nwere isi na ọ dị kwesịrị ịnọ. Mana this man na-eme ihe a steady. O mezikwa onye ya bịa nye ewelu ihe eji afụ nsọ na-etinye n'akpa. Ọ ga-abụ fanọsi anya ewelu tinye ma nnọnwụ more than an hour. Ịghọta kịta arụ ebido isi oyi. Ọ sị m nne, mana this guy ji ego. Mana this guy na-amụ ya ego. Ọ sị m nne o. Na this guy na-akpị aga vacation. Yes, ịgwakwa anya eziokwu. Nya gwala maka etu o si take care of her. Nya bịa osisi enyi Ibonyi ọfụrụ anya adụbago uncomfortable, nya adrozi happy. N'ife ị ga-anụzikwa bụ nnekwu alat. Ịmagonu na nwaanyị nke abụ inye nnekwu alat. Nya smile ebe na ịmagonu jezie clean ebe onye trying to be happy. Ọ sị m nne ihe a na-eme. O wee luo one day, fana bụ wee jebe vacation na Jamaica. Ha wee lụọ sị m nne na-akpọsigo ụgbọ mesie ife niile. Ọ sị m this guy bidokwe omenna osenye Ibonyi kọna ọbụla mara mma osenye Ibonyi ịmọrọ ka ya eme ọkpụrụ ya gidigidi igwo ka ya eme ọkpụrụ ya gidigidi igwo. Ọ sị m nne o wee lụọ one day na fa ejesigo bata ya wee jesi arụ sasi arụ si na washroom na-apụta na fandogolo na their own space nya na their own hotel. So ya sasi arụ na-apụta. Ọ bụ na this guy gbazi ọtọ na-echi eke apụta. Ozugbo afọ nya pụtara, o wee kpụkwali again. Nya wee chekwa na ọ na kedu afọ ya ka ọ na-achọ isi enya bụ Ibonyi. Ọ bụ na ọ na balcony ka ọ chọrọ. Afọ ifugo, o wee kpụrụ fụta na balcony afọ. Mana ị na-anya na balcony afọ na o nwere ife dị round dị ebe afọ dịka eji iron dịka foil wee kpuchie nye. Ya mara na ihe a bụ foil because it doesn't look like foil. So o wee kpụrụ ya wee dokwesie na that thing. Ọ sị m nne, amụrụ m ka mbesi wee kọdụ ụda ha. Wee ghọta the position ha nọ ya. Ozugbo wee were azụ ya wee dokwesie na that thing. Ịghọta na ịgbagolo isi eduza na that foil. Na fọmụrụ na foil bifa na fachikwa na iron. Ozugbo wee chinye n'ihe ukwu elu. Ka ọ na-atinye ukwu elu na ya nwee ịchọkwu ka ya wee ukwu elu. The force wee bulu fada abụ. Ha wee tikele that foil du n'ihe awadu round ụda agba ebe fa nwetara onwe ha na bar du n'ime that hotel ka fa na-abọ dalụ gidigbam stack egbe ọtọ nya nneke ka fa na-abọdụ wee daa. Ihe a wee fịọ wọọ. Ndị mmadụ wee mịa phone. Nne ya chetarazikwa ikpuchi iri enye buru ụzọ kpuchigodu na mgbe dike ya na nni nwa ya wee mere ọsọ. Enyi nwoke wee setu wee jide mgbedike aka wee mere ọsọ na fada agbọgbọ ọtọ gbara ọsọ wee gbagokwe step wee gbalụ ihe niile na-aṅụ mmanya na bar that night. Ihe niile ka na-agbadata na ihe niile na-agbago fọdụ ha ka ha gba ọtọ wee na-agbago na their room possible. Hi, ndị a bere akwa for 2 days follow the faga anọ na sa akwa ka anọ n'ebe.
na ọ bụrụ na uche dị ya na iri eke akala ikpuchi mana ya bugodo ụzọ kpuchibe nwa amodi ya na nne nwa ya abụrụ gị kedu ife ị ga-eme hai ya wee jesie wee bata wee sị ya na achọzi na nke enunwa aka bugo nnọọ ọsị m na onwe high libi nke nwere atụ onwe bọsịfa je restaurant na ije dị nri ha wee rigide nne ọsọ anya bịa ka ọ nọrọ ya n'elu ya yi skirt that day ya wee nọrọ this man n'elu before you know it mgbe dike ya bago n'ihe ọ maghị na-epu ushie ndị mmadụ na-ene ha anya na abụzịna nkịta enwero shame some of them posturu n'iru akwụkwọ na ife ndị mmadụ ejiri malụ bụ nọ na Jamaica kafano like ndị be anyị anọrọ ebe afọ na ndị be anyị bụ ndị nọ n'obo gịnị ndị otu fasofa wee gacha outing wee bata everybody's like afa na-asa arụ ọ na afa na-eri nri abalị so na ndị seteli bụ ndị ọchakwa ya wee sị ya na ya achọzi ya biko ọ bụgodula ọnụnụ mba ịnọzi na m ọ sị m ka ahụ na-ehune dị otu a ka ahụ na-ehune ga-ada ọ debe ya anụ wee na-esi ibongi each and every corner ọnụzi anya anụ na nwere ike isi ebongi na anywhere ya fụsiri anya ọ sị m this guy bịa na ahụ ya lọvụkwa dị guy gwa anyị eziokwu na sọsọ nsogbu ya nwe ebe ihe a ọ na-eme nsogbu ya nwe ebe ihe ọ na-eme ọ bụrụ gị ga continue na this very ibongi life ụfọdụ dọkịta na-ekpe ekpere ibongi na-achị Chineke ka efebe na-agbasa nwufe ibongi ka efebe na fabro dị ya na ifefe na-anụ bụ 2 minutes and 1 minute guy onye nke a wee nwezie nkịta na-esi ibongi ebe ọbụla ọ fụrụ ọ wee na-emekwala ọsọ na-asị na ya chọrọzi sị m na this guy dulie ga shopping ya chọọ igo trouser ma panty men ọ sị ya mba n'ife ọ ga na-achịkọwụ gown skirt o wee ụzọ ochesi ibongi master Chineke o nwere ike unu sejezie unu n'ụzọ ndị na nwunye unu eseziola pụtakwaba ekwela gị ikpe ibongi Chineke na biko ọ bụrụ na ịnụ ụdị mgbada wee mụọ nwa onye kwekwe gị ka ihe akwara gị na bifo wee gharata chai ike gwụgwalụ nne amadịbụ ihe ma gwa gị ọ gwara gị nwe yi dị akpụkpụ mgbe ebe ọ na-afụghị ụfụ ọ bụrụ na ị ka chọrọ idezi ibongi n'ịkọrọ kontinu ọ bụkwanụ na-echọrọ nne ihe nke anụwa ọrice biko ma ụcha jivimo ọ sị gị ihe ọrice ọ nwekwa ike ịhụ rice ike gwụrụ chai ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ